mmemme adịghị n'aka bịa were ọnọdụ bịa chịa achị ihe niile dị obi n'aha n'elu n'aha Jizọs Kraịst. Amen. Orisade ọ̀nàmìfo wọ̀. Ẹ̀rọ lóde wo òbí òfú àgbà àgbà òfú kọ́sọ̀ bọ̀ọ̀tì lọ́wọ́. Báwo bá tó lóde wo? Oh, Jesus Christ. If you need to go to the labor, you become a value with right. And your man. What